no. Bro? Hello. Yeah. In it. You're right. Right, my brother. No verse, please. I'm looking for this address. Onyenwe Street. Onyenwe Street. Number 31 Onyenwe Street. Here in the UK, Onyenwe Street. Here in Akwakuma, Onyenwe Street. I ask you where you would not be UK would they? No, that doesn't sound like a UK address. Ask the person to send you the postcode of the. Once you get the postcode, it will take you to. I didn't hear him to repost. I tell you, I don't want to post anything. Now address where they go, Onyenwe number 31 Onyenwe Street. Not the more here in UK or here before now Amsterdam would they? I be there for Johannesburg. Are you asking me for direction? Please be calm and gentle. I'm telling you that there is nothing like Onyenwe Street here in the UK. You are still shouting on top. Why won't I shout on you? Did you answer me calmly? Did I answer? Why I ask you now? You have to be gentle. Be a gentleman. This is a civilized country. This is not your. I don't know where you come from. There is no place named Onyenwe Street. There is no place named Onyenwe. There is no Onyenwe Street around this vicinity. So you know now. This see how they take right now. See. This is New Owen. You're calling Onyenwe. You are the one confusing yourself and not even me. Here we New Owen. Here we no call O. You are even an Igbo person. Here New Owen. You say Onyenwe. You want Igbo? Asugama Hausa. Agbangushi here we New Owen. You are calling Onyenwe. Onyenwe is in Igbo at the housing estate. New Owen. Show me the road. I don't know the place. You don't know the place. They had the promise speech for body. You don't got bosom my son. But I've helped you pronounce the name. You can ask those that know. Did I ask you to teach me 1, 2, 3? Oh God. You don't know where Onyenwe. And you are living here in the UK. I don't know the New Owen. It's not Onyenwe, New Owen. You better come back to the village. Where are you from? I am from Imo State. Is it everywhere in Imo State that you know? Imo State. How long have you lived in this country? Over 15 years. And you don't know this new Onyenwe? You know, come on, Onyenwe, your fellow Igbo people. If you ask them, at least they will try and make all help come to help okay now. Don't insult, because give me an insult. Okay, Lehemega, I now remember Onyenwe Street. I went on a bus stop, I don't know there. Guy happened to the red. You rode there, Gaga right, Gaga left. The first turn, first exit by your left, Gaga to go front like 2 minutes. I want to shop, Iba shop, how the mechi, get quad the door aka, give me pay, Gaba, John Woshi, Onyenwe. I'm telling you that, ma'am. Okay, you come the wrong direction. Generation, okay. If you ask somebody something on the street, they will just walk past you. They will do as if oh, my caret can't be wishy. Oh, I can't get against now. God, and I say, Gale. Hi, I'm I don't know. Please, Ibra UK, you get white cap, you get white shirt, another family. The nation go boko. It is I'm not my Ghana the same level. I know half wait tennis. I'm here now, fresh air because the weather has changed. Fresh in salt now. Come on, bro. I'm release you release them. Jack, you release the leg. Jack, I want to say Jack. You got Willie Fred. I'm release the leg you not survive with Singapore. You survive for Laguna. Have you survived? You are here now, Mono. Have you survived? Only address card you get longer go funeral ration. I get you no walk no I got the wussy. She ne wussy come agana magishina. The only thing him Jabaga can get you maki woni boni hinachi. Onye gburu onye oge eli ogbuola. Ashi na ewula maybe onye Jamaica, onye Zimbabwe. Biranga ba na enye eri elemarịrị.
ọ otu aka ntị ala dị mma ma ọchụarị ahụ gị anya ndị kindred nọ n'ebe akpụ ego pala gị village I'll slap ya nke iwe enwe ihe ga-eme ebe enwe ebe kem otu aka ntị red cap nọ gị olu ikpu isi ihe kpọtara gị obodo nwoke ikpu isi ịbịara ụmụazị ibe gị n'otu obodo na English tụgwala ahụ ka gị nọtụkwa nga eri Owere ka nga na-eri ofe ọkwụrụ akpawasị Owere ikpu isi ekpekpe egwu akụ ekpekpe egwu ata mbiekwala gị ọnụ ọzọ mmepe ọnụ ihe gị ọnụ ọzọ agbakwa m akpa ose mbiekwala gị ọnụ ọzọ agbakwa m akpa ose na nga ka a ga-agba gị ị ga-akpọrọ m Jamaica ị ga-akpọrọ m nkata bulldog mma akpọrọ gị ndị agha eluigwe Jamaica ga-abịa were mma agha otu eluso gị aga Jehova nkwụsụ niile ndị agha ga-eburu m ga-aga ebe isi mmadụ ụzọ ị mara kpọrọ adreesị ị ga-agafurịrị ụzọ n'obodo ọkwa ebe ị hụrụ onye Igbo iko na-echi m ụzọ maka agafurịrị n'obodo baga nga gị kpọ m onye oshi ka a ga-ajụrụ ajụjụ m idiot of no comparison ide ahụ mmadụ na chief Imo worldwide kwụsịrị gị chọọ ka adreesị edere kpọrọ onye nwe ahụ jem ị ga-aji eji taa nke ịchọgụ onye iwu blada ful akpa mamịrị gị juru eju iwu blada amadị m si ewu disable so iwe were aga ekwesịrị m inye gị special ụkwụ ọrịkpa ọrịa ụkwụ onye ụkwụ ya rịma nwoke kwuche m mgbaguzoro stand attention pụrụ attention m eli lekwe m nwoke kwuche enwere anyagbule m anya ha bụ eji akwụ attention nkwọ pasị na bọọlụ echi nga ahụ gafere ọ ga-viko vuru ụwa gị ji enwe m taịm gị edila ga-eji iwe aka ọrụ ekwensu ahụ m aka ọrụ ekwensu ụmụ famili ekwensu nwokorobịa na-enwe dị prestige ọdịnarị adreesị nkịtị ka ajụrụ gị nọ ga-agbọ ka nkata akụrụ gị ihe onye hụrụ onye Igbo ya sị ya onye hụrụ onye Igbo ya jụọ ya ajụjụ onye ọcha nakwa m ferele aka ya sị m hai eferele nga aka gị gapụ daret gị nweta m ka o mekere ekushi ala Owere ga-anụ nkịtị ma Owere dịgị n'obodo gị kpọ m onye oshi iji ọtọ fụma comparison ọkwara m nwa onye ogbene dị ka gị kwụsịrị gị onye blood fucking demon nọ ihe iwu ogbene nwoke ọgwụ ego ịfọgara aka ga-atọ gị n'akpa machi aka gị pụtakwa egen kpọ m onye oshi onye nwe street gị bụ ya owe ga-ewere ego